morning, sir. Good morning, one. Because I know we na-eme kwa ọnwụ n'ụtụtụ na Ezenwanyi mebiri arụsị anya na ibe o ji eme omenala ya. Biko kọwakara anyị ya bụ okwu ndị ihe na-ese. Ihe na-ese bụrụ ya m nwaanyị. Anyị anaghị agụ anyị bụ ihe mara. Mana ya bụ nwaanyị na-emekpa ama ube ya. In the sense that na ọ na-agwọ ọgwụ anyị na-ala ike. Ọ na-agwọ ọgwụ anyị na-ala ike. And don't want respect for anybody. People na weta. Don't want respect. Ọ na-eje n'ọnụ anụ anyị agọ nwaanyị. Agọ naanị. Agọ anụ ya nwaanyị na-ata. N'ọfụ ọnya. Eje n'ọnụ anụ. Eje n'ọnụ anụ. Nwaanyị na anyị nụkwa awụ ọnụọ. Mana ọ bụ ihe ị na-ekwu na-epie ntị. Ọkụkọ ọhụrụ ọkọ ọfụ. Sonya be mere anyị jee mebiere Ọhụrụ mere n'ikpeazụ nọ. Ọhụrụ mere n'ikpeazụ nọ. Bụ na oje n'ọnụ anụ anyị. Gọwa. Gọchakwa. Para akpati ozu n'Igbo. Akpati ozu n'Igbo. Dọwa n'ọnụ anụ. Dọwa n'ọnụ anụ anyị. Ya bụ ka ndị be anyị dochi waa n'ọnwa karịa. Anyị nọ ndịrị. Ihe na-ekwu bụ ụnụ na anyị agaghị inwe okwu na ọkwa na ọ na-eje n'ọnụ anụ. Anyị na anyị agaghị inwe okwu. Ọkwa n'ọdụ be ya eme ihe ọ na-eme. Gara ije n'ọnụ anụ. Gara ije n'ọnụ anụ. Hara amụba ọnụ anụ ha. Onweghị nsogbu. Ọnụ anụ na o jere ụka iwu anyị. And nwaanyị ekwesịghị ije n'ọnụ anụ. Nwaanyị anaghị ejeri ya chaa. Nwaanyị adịghị eje ebe ahụ. Nwaanyị nwere ike ije nri ebo. Agadi nwaanyị bụchacha okenye bụ amụba na onye so were ọ bụrụ na ha ka epie nke nwaanyị ahụ na-epie nọ ha bịakwa jos nye ndụ obi adịghị ya amụba kụkwa anọ maka ha bịa na-echiri anyị ihe mgbe odo na-arịa ha bịa na-echiri anyị ndị agadi bịa na-echiri anyị ihe mgbe anyị ga odo na-arịa Ọ ma duo nụ ndị ya ka eme nwa edozie ihe kụrụ ma mebie ochie something be ihe o nwere ihe ọ ka eme ọ ka akpụ ya ya ka weta ụdị Igbo weta ọkụkọ weta mgbaji nọ ọkwa ọkụkọ bara afa oke ọkụkọ bara afa na tugara ọnụ mmanya tugara ọnụ na ndị nwe bụ ndị nka ka eje n'ọnụ ya na aratu aya mejegwe ọ kọntinu ihe ọ na-emekwe ọ kọntinu kwe ka o mechekwa ya niile agụ ọ bịazi ahụ amụba jeneral because amụba etekiri light maka omerigharị